Comissioner na-ahụ maka gburugburu na Anambra State bụ Engineer Felix Odumegwu akpọọla ka onye ukwu na onye nta nye aka chekwaa ihe onyinye dị iche iche Chineke jiri wee gọzie ebe anyị, chekwaa ọhịa na ụmụ anụ ọhịa dị iche iche maka obodo ịdị mma obibi nyere ndị mmadụ. Kọmishọna kpọrọ ya bụ oku na emume agba nke mbụ nke otu Forestry and Wildlife Symposium, agba nke ise nke Forestry and Wildlife Students Association FAWSA na njikọta aka otu International Forestry Students Association IFSA chịkọbara na iji wee cheta mmemme ụbọchị mba ụwa maka ọhịa na ịkpa. Onye nta aka anyị bụ Ogochukwu Okeke Nwakọ ga-akọtọpụla anyị akụkọ a. Injinia Odumegwu bụ onye anọchitere anya ya site na onye isi nke ngalaba na-ahụ maka forestry nakwa wildlife nke Ministry of Environment na steeti a bụ Oriakụ Onyinye Achụgamonye gbara ndị ụmụ akwụkwọ ahụ ume ka ha gbaa mbọ tinye uchu n'akwụkwọ ha na-agụ ma kpọkuzie ọha na eze ka ha jikọọ aka ọnụ wee chekwaba ọhịa na ebe ndị ọzọ dị iche iche dị n'obodo anyị. N'akwụkwọ mmepe ya, onye Vice Chancellor nke UNIZIK Ọkammụta Charles Esimone, onye anọchiri anya site n'aka onye Special Advisor nke Vice Chancellor n'ebe o metụtara ana nakwa ihe ndị Chukwu kere bụ Ọkammụta Peter Nnabude, kwuru na ụbọchị ahụ bụ nke a ga-eji gwa ndị mmadụ maka gburugburu anyị nakwa ọhịa ma gbaa ndị mmadụ ume ka ha ghara ị na-egbutugasị osisi aghara aghara. Ọkammụta Esimone, onye kwenyere na a ga-enwe agamniru ma emechie ya bụ ihe, gwara ụmụ akwụkwọ ahụ ka ha sonye na-eme ya. N'okwu ha dị iche iche, onye Dean nke Fakọlti na-ahụ maka Agriculture na UNIZIK Ọkammụta Nkiru Melodo, onye HOD nke Forestry nakwa Wildlife na UNIZIK Dọkịnta Anselm Egwunatum nakwa onye bụbu HOD nke Forestry nakwa Wildlife na UNIZIK Ọkammụta Caleb Ezeanọ, onye kwuru mkpa ọ dị na a ga-enwe nchekwaba nke ọhịa anyị, kwuru na ọhịa bụ ebe si eweta ndụ kawanye mma n'ụwa. Isiokwu nke ọgbakọ nke afọ 2023 a bụ nke a kpọrọ Forest and Health.